Miss Anna TV. Ekenekwa m unu nnọọ ndị mara mma. Isiokwu anyị taa bụ okwu bidoro na B. Okwu bidoro na B. Today we'll be learning words that start with letter B in Igbo language, and letter B in Igbo sounds B. B. Okwu bidoro na B. Ndewo, ka anyị gbapụ ya ọsọ. Bịa, bịa, come. Bịa, ngwa kwuo ya. Bute, bute, carry, bute. Banye, banye, enter. Banye. Bata, bata, come in. Bata. Biko, biko, please. Biko. Bilie, bilie, get up. Bilie, ndewo. Bido, bido, start. Bido. Binye, binye, borrow. Binye. Ndewo ndị mara mma, ama m na unu na-amụta nke ọma. Ngwanụ ka anyị mụgharịa ya ka ọ na-aba aba. Bịa, bute, banye, bata. Biko, ọkwa ị na-anụ ka anyị na-eme B, B. Bilie, B. Bido, binye. Ndewo, ndewo ndị mara mma. Ama m na unu amụtala okwu niile bidoro na B nke anyị mụrụ taa. Ngwa ka ọ dị mgbe ọzọ.